dịka gọọmenti Anambra steeti hibego otu gbanụ ọlụ ha bụ ịfụ na etinyere atụmatụ nchukwu erimeri ka erimeri bụrụ atụrụ tawa n'obodo a n'ọlụ afafa bụ Kada Harmonize. Emume idu ndị a n'iyi ọrụ were ọnọdụ n'Awka nke gbasoro mkpebi gọọmenti etiti site n'aka minista na-ahụ maka ọrụ ugbo na mmepe ime obodo ịgbasapụ aka na ya bụ amụma nyere akụkụ ala Naịjirịa dị iche iche dịka etinyere ya n'ọrụ ọmịta mkpụrụ na steeti 26. Chibụzọ Obidike ga-akọlu akụkọ a n'isi. Ya bụ Kadre Harmonize bụ akụrụngwa eji enyocha etu esi atụ anya ihe oriri site n'aka ndị gọọmenti ndị eji okwu agba izu nakwa ndị ọzọga dịka a na-ewube ya bụ otu gbanụ onye kọmishọna na-ahụ maka ọrụ ugbo Dr. Foster Ihejiọfọ kwuru na gọvanọ Chukwuma Soludo nwere okwu ọ na-ekwu nke bụ if you can measure it you can manage it wee bụkwara etu ndị Kadre Harmonize ga-esikwa wee banye n'amụma a n'ihe gbasara ichekwaba ọnọdụ ihe oriri ka ọ na-agwa ndị ahụ okwu. Onye direktọ nke Federal Ministry nke Agriculture nakwa Food Security Maazị Atọ Mbụba gosiri obi aṅụrị ya dịka a na-ewube ya bụ otu. N'okwu nke ya, onye isi otu ahụ Maazị Anthony Amu onye bụkwa Deputy Director nke Monitoring nakwa Evaluation n'okpuru National Program for Food Security nke Federal Ministry na-ahụ maka Agriculture kọwara na ya bụ CH bidoro na Nigeria n'afọ 2015 bụ iji wee hụ etu nri si aga na obodo Nigeria. N'aka nke ya, onye odeakwụkwọ kpụtọrọkpụ nke ya bụ ministri Oriakụ Ifeyinwa Ụzọka kwuru na ndị ọrụ gbanụ ahụ bụ ndị maara nke ekwe na-akụ ma bụkwara ndị ewepụtara oge a chọrọ ha nke ọma. Ka ọ na-ekwu okwu na aha ndị otu ya, Maazị Dubem Ogbukwelu kwere nkwa na ha ga-etinye uchu n'ọrụ ahụ ma rụpụta ọrụ nke ahụrụ anya.